Ndị ba ekenekwa m unu. Hey, Jpac ejetụọ mmadụ n'alụsị. And in this time now, Jpac atụọ mmadụ n'alụsị. Ọ sị ma ndị niile kwulu, ma ndị bolunu, ma ndị kọmentlenu, ma ndị bụ the news, ma ndị nọ na WhatsApp group, ma ndị nọ na conference call. In as much as needs wee contribute n'okwu Jpac tụrụ gị n'alụsị. Jpac ebulu na okwu abaa n'alụsị. Because o believe na ebe ọ enweta justice ya. Ha! Jpac nwa ma Jpac nwa ma a na-eme ya na at least ọ bụ na ọ na-eche mgbe ahụ ichere ije gba akwụkwọ n'ịkpọrọkwa na wedding gị jebe n'ukwu alụsị anụ. I believe everything can be done well, can be done with full justice and righteousness. So nevertheless, ebe bulugo okwu je na alụsị n'ụwa ala. Onye ọbụla mala altar na-speak there. It's not a battle of altar versus altar. Throne versus throne. Your word against another person's word. You gotta go. So onye ọbụla so man also contribute to this saga, whether in one way or the other. Atụwa na unu niile na alụsị. Gotago. Ka m wee pụtakwa kili ya onwe m on my own because na atụghị m na alụsị. Nwere ihe nkwu. Mmadụ isi gị je ekpegbu udo nwere ihe omenu. So ndị ma ndị na-atụ na alụsị kpọọ ha afa. Because alụsị anaghị egbu onye ọ na-amarọ. Because ọ bụrụ na ị bịa na-asị na onye dị otu a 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 ajiri nha ọfọ, ịma na ịdịgo serious. Because anyị na-afịa ma ndị mmadụ je na nke alụsị ọgịda apụrụ ncheta ihe dị ya kedu afịa anụ pictures prịntịta nke a prịntịta nke ọzọ asị ka ha wee jeje tụọ onye ahụ na alụsị direct. Mana hey, show me your friend, I will tell you who you are, but that is not really what I want to say. Bụkwa ihe m chọrọ ikwu onwe ka esi asụ ya n'Igbo. Mụtago ọfọ na ogu oji ọfọ ya na-aga ọfọ na ogu. So because Jpac abụrụ onye Imo State ka o si mara ụzọ ebe alụsị ya ọkwa mmadụ gosiri ya. It's well, but the Bible says, let me tell you, and the Bible says their sorrow shall multiply those who seeks forth of another God. Their sorrow shall be multiplied. Ekwuchakwa na nene the video kuno no ihe menju ya na-aba mba n'ụbọchị nke tata. In this village, if you watch ukwu ya, a na-abachasị ahụ ya, a na-ezu ezu ka oshi, a na-abịa bachara ya n'abalị pụọ. But anyone, the core indigenous of this town does not eat this. Ọ na-agwọ ọya, anyị adịghị were ya tinye n'ọnụ anya sị ndị ọkpụ. Mana a na-eji agwọ ọya obodo. Our forefathers told us about this. This tree is more than 5,000 years. Yeah. It's more than 5,000 years. Otono here. I think it's the tallest tree in Ngokbal. Yes. Almost the tallest in Imo State. So, all the Nokbo. Now, when Jpac came, or we're saying Ocharabia here, we prove his innocence over the allegations they've leveled against him. And I said there's no need for that. But he insisted. I said, you can only come here to pray. You can only come here to ask Chukwu Okike. But hence he's here. Then I will hand over to my brother to continue. Then if you wish to pray, if you wish to say anything, he can go ahead. Go ahead. Okay, my brother, you're welcome. Thank you. Thank you very much. Obodo anya awo obodo Chukwu keziri ọfụma. Obodo Chukwu chọrọ mma. Obodo ndị nọ n'ime ya na-ebi ndụ ziri ezi. Obodo na-enwe magụmagụ enwe aghụghọ. Onye ọbụla bịara ebe a meta ihe na-agọ n'agụgọ ihe ahụ o mere. Ya bịa ebe a ọ ma nla ya. Mana ebe ịbatakwa na taa chọrọ iprove ụwa na aka gị dị ọcha. Gị mechaa ị ga-ala n'udo. Kama ọ wụ ndị iro gị wụ ndị ga-eburu akụkọ ọjọọ ga-eburu ihe ihere. My brother, once again, you are welcome. Obodo a obodo a na-akpọ Ụmụọkpọ Ntu in Ngokbala, Imo State. Ancient Kingdom. Ya ma nsị kemgbe ụwa bidoro aha bụ ndị mbụ ọwa asị ka m tụrụ. Mana onye si na ọwa asị ya gwazie enyi ndị awụ ndị mbụ. If Jesus came 2,000 years ago and this tree is more than 5,000 years ago, you should know who is the senior. So, my brother, anyị enyela gị go ahead. Ị chọrọ ikpe ekpere gwa Chineke ị chọrọ ka o mere gị, you can go that way.
you want favor, you want open door, you want anything, you want to sideline ndị iro gị gba nkịtị, just your Chineke ịchọ ka o mere gị, you talk to nature here. Ife nchọ ka nature bụ ihe Chukwu kere bụ ntọala ọkpụtara ọkpụ. Abịa m iyo ego maka na Chineke na-provide ihe anyị na-eri. Abịa m iyo ahịa akwapụ ihe enwe onye nwere ejuru m afọ. Kama abịa m ịtụ arịrịa ka m bịara ịtụ afọ m na-aga ka m bido aka. Afọ m agago na ụwa niile. Onye pụta ọsị Jpac na-ekwu oke okwu. Chefuo na onye na-arụ MC ji microphone ma ọ bụ na ikwu ha okwu imeme people entertain. Akapitalize ya na Jpac na-ekwu okwu wee na-ebo m ji na-ebo m ede. Ọ bụ na ife niile ha na-ebo m na social media na o nwere nke bụ eziokwu, ma ọ bụrụ na mụ na mmadụ kpara nkata ma ọ bụ chee echiche ma ọ bụ wee ga ezigbo izu ma ọ kpachaa nkata in any angle wee na-agọ agọ ka a ghara ịfụ na-esie ọfọ osisi ya nọgoro 5,000 years ịma na ọkpụtọrọ ọkpụ ya tigbuo m. ọfọ ndị niile na-asị na m ụsịrị wee sị na Jpac sịrị ya wee sị a na-ebo m ebubo ka a wee gbuo imeji m, wee gbuo karịa m, wee gbuo biznes ndị niile bụ ndị na-akwado m ka a wee kpọọ m asị. Ife na ha na-ekwu na m kwuru ọ na m mere, ọ bụ na m mere osisi ya dị na ụmụọkpọntu nọgoro 5,000 years ya tigbuo m, ọfọ tigbuo ihe ọbụla sị m n'azụ. ọfọ Mana ọ bụrụ na ihe na-ekwu na m kwuru a na-efere m asị, na-efere m ebubo, na-efere m ihe ka wee bo m ka ụwa wee kpọọ m asị, mpostuo ife asị you talk too much, Jpac kwuru ọ bụ na o nwere ka nsi wee gbata izu ma ọ kpaa nkata ma ọ chee echiche ma ọ bụ mụnwa chee na onwe m ma ọ bụ wee gwata mmadụ ma ọ bụ cheta eriwe ọbụla nsi wee chee ha wee na-ebo m ebubo o wee bụra m emeghị ihe niile a na-ebo m n'ebubo. Ka ha na-abụ ndị niile na WhatsApp group, WhatsApp call, conference call na ihe ha na-echere m ka ha na ezinụlọ ha kpochapụ. ọfọ Ha ga-anwụ na Eke, Orie, Afọ, Nkwọ 4 market days. Achọghị m ka ọ karịa 4 market days. Ya Afọ, Orie, Nkwọ ya 4 days from now ọgba aghara ga-adị na their camp. Ha ga-adị ndụ na-ere ere. Ha ga-adị ndụ na-ere ere because nwata chọba nke ọ bụrụ ajọ mmadụ. Gị na mmadụ megide biznes, ọ bụla biznes ahụ agbụghị ịpụọ onwe ya ọbụla gabara onwe. Mana gị na mmadụ emebe biznes ọ bụ na ọ bụ onye ukwu bụ onye nta, onye ka ọ dabazi edere ebo gị ebubo ka afọ na onwezi onye kpọrọ gị ọrụ. Ka ha na-abụ ndị na-aplanụ na-ebo m ebubo. Ị nọ Amerịka, ị nọ Naijiria, ị nọ Eshia, ị nọ Afrịka, ị nọ Europe, ebe ọbụla ị nọ na mpaghara mkpụ ụwa niile, ịṅụọ mmiri ya gbado gị na akpịrị. Ihe ọbụla iri ọbụla ihe azụrụgasị na-eri nri wee tinye ya nnu anyị agbagbu aka bụ dị ọcha. Ọbara eziokwu bụ my friend ruo echi, mana apụta sị na mụ na ọbara eziokwu bụ partner in crime. Mana ọbara eziokwu echebeghị echiche one day ka emegide mmadụ na ọka ọ wee dịrị mmadụ na mma. Mana enwere ike ọ bụla chi na-efe ka m na-efe, ma ọ bụla ọ bụghị ka ị na-eje ka m na-eje. That does not mean na onye ahụ nwere obi ọjọọ. Mana ọbara eziokwu ha plan behere evil mmadụ against anybody. Mana ihe na ha na-ebo m, not only me, ma onye ọbụla kwutere okwu ka ọ bịa sọpọtụ Jpac ha sị na ndị otu ka ha na-abụ ndị na-ekwu ihe aha osisi a tigbuo onye aha sleepless night, onye aha ga-arahụ ụra, ọ ga-arahụ ụra ma ụmụ ya ma ụmụ ya ga-amụ ma nne ya ma nna ya ma nwunye ma di ya ma ihe ọbụla si ha niile ha ga-eji ala wee zere mmiri.